Na ị gaa na ịbịasuru ji, ịlakwuru ebe ọ bụla bụ canopy gị. Repeat your comment. Repeat. Yes, anyị anabata our own person, our brother, in the person of Honorable Engineer Nicholas Emeka Muzuribo. Dịka ọ nọ ebe a now ka ọ hazie the committee chairman, hazie anyị ka a ga-esi wee rie ji dịka a na-aba na proper. Anyị ga-eri ji, anyị ga-edesuru ya, anyị ga-aṅụkọ ya. Onye ọbụla ka ọ gaa na canopy ya wee na-eme ihe ndị dị mma. N'oge na-adịghị anya, our brother Emeka Nicholas Emezue, a lot of seniority, you are here. Thank you. Okay. A na-achọ ịwa ji ugbu a. Awa na-achọ ịwa ji, igwe anyị na-achọ ịwa ji. His Royal Highness Eze Felix Iheze Ọnọnuju, Eze Igwe, Eze Ndịdịkandị, mmiri manyụrụ ọkụ, Eze Ọhaziri Ume, the Trinity King, Eze Obinugwu Obi na nkume nke izizi, atakata agbọghị na our ancient kingdom. Ọ na-achọ ịwa ji ugbu a. So you can see, this is the chairman committee of today's event. Ọnọnuju Eze. At this point in time, a na-aba ihe anyị kwuru ebe a today banyere iri ji awa, New Yam Festival of our ancient kingdom 2024. Ana m ewe ife eji ekwu okwu wee na-enyefee Otuga Eze Ọhazume, His Royal Majesty Eze Eze Felix Ononuju Igwe Ndikani, o mee dịka o kwesịrị isi eme igosi ha ji ebe a taa. Igwe biko. Awa, biko, onye ọbụla gee ntị. Ndị eze council, ndị town union, ndị chief, ndị village chairman, elder council, awa niile, biko, achọrọ m ka ndị kụlọ anyị wa ji a aweriele taa. Ka Chineke gọzie unu n'aha Jizọs. Amen. Thank you, my highness. Awa. Ngo. Unu na-anya ọfụma na ahụ na asị na anyị akọgbakọ ebe a ọ ya bụ ihe na-eme ihe a, iri ji awa. Awa na-eri ji to today to six villages, including adjacent community at large. So ọ bụ otu o si dị. Lekwe na anya dịka esi eme mmemme a, Ogumiga na-eme ya dịka o kwesịrị. Ije na mba ndị ọzọ dị iche iche, ọ bụ otu e si eme. Igwe. Awa, ndewonu. Ndewo. Ndị lọlọ. Villages, villages, villages seniority, biko, ka a ghara ime mistake. Ee, igwe awaala ji. Igwe Ndịdị Kandi awaala ji. Ugbu a ka anyị na-akpọzi ndị villages, ọ dị chairman of villages, ha ga-abịakwa ugbu a bịa desuru ji dịka seniority siri wee dị. Ana m ahụta the vice president of ATY, ATU, in the person of Brother Jeremy. Àwọn mmadụ, biko ni o. No. Iri ji dị si pụrụ iche, ụnụ ahụla. The vice president of ATU. Ndị lọlọ, nne lọlọ. Brother Jerome Onyema. Lọlọ in council, ụmụ nwaanyị ndị chief ahụ ke ụzọ pụrụ iche. Lọlọ Judah Park the second. Lọlọ Blessing Ibe. Ka o were ekwe na-eji eleta ndị ga-abịa nke eme echi ma ndị nọ na Echiela echie. Ndị eze ndị obodo Ibe. Na a ga-abịa isi ya ebe o kwesịrị ya ka o were ozi ndị pụọ ha. So n'aha ụnụ, ana m asị unu emeka obi dị ga.